mana dalo spa It's Apama on the beat. ndị oboneze ife adịgo ka ọ ga-adị ije numo ife adịgo ka ọ ga-adị mana ife dịka ife si adị anyị menye ụdị anyị ji eme ya ife dịka o si adị anyị menye ụdị anyị ji eme ya emekebe na adị eti egwu ụmụ ka nwunye m ọfụma dọ ife adịgo ka o si adị anyị eme ije nuwo nne m ije ụwa ma afịa ije nuwo nne m ije ụwa ma afịa ije n'ụwa ma afịa onye zụsa n'ụwa n'ọnya bife njibịa ihe egwu m ka m ji eme ọfụma ka ntibe chukwu obi n'igwe bịata ọzọ ka ntibe egwu chukwu obi n'igwe bịata olu m zu chukwu obi n'igwe ologo ka m ji eme mmanwụ chukwu nyebe egwu na-etila alụsị ọdụmodu mmanwụ egwu m na-ekele anya na-apụ ka alụsị ya aja na igwe adịmba olu m ekele gị na alụ chukwu oke m igwe chukwu oke m udo bịatụ ka ntibe chukwu oke m ụlọ ebe na-emapụ na anwụ eze nwanyị magotebe olu ogo ka mmemme n'ụma akele nna m igwe akele nwa na-eke bịatụ zụọ egwu m ka netila alụsị ya alụsị odumodu mmanwụ akele nwa na-eke bịatụ ka ntebe oke mmiri dị n'eze agụ nna m dịko gị bịa na nwanyị gị bịa dịko gị bịa zute m ka ntibe egwu ụmụ ka na-etiri alụsị egwu na-etiri odogwu alụsị na-ebe nzobe atọ ka ntibe egwu alụsị na-agba nzobe agba nzobe alụsị odumodu nwaọcha alụsị ọkụ akwaji arụ ọrụ nwaọcha biko zute mbụ ka ntị egwu nwaọcha olu m ekele gị ọkara obi na agwụ ọka alụsị akwaji arụ ọrụ alụsị odumodu nwaọcha onye soja na-akpọgwọ gị n'egwu ihe kokoko egwabegwu wemo na mebụla egwu nwaga nọchiri ka ntibe gbado ụmụ onye anyị ji bie egwu tata kedu onye mara onye ji bie egwu tata ma ọ bụ obele nwa ha chidozie nwa ngwo akwụkwọ deti nwapụrụ ọkọbala ọrọbala tụle dibịa ka ọ na-eme akwasa ọgwụ ka ị na-agwọ ọkọbala ọra akwasa ọgwụ ka ị na-agwọ akwa ọbala tụle akwara bụ bemọna akwa eze ndị ọgụ n'ụwa niile n'ọdụ na-akpọ akwasa ọgwụ ka ị na-agwọ akwa ọbala tụle akwara bụ bemọna akwa na-agwọ oke ewele anyị ji azụ akwasa ọgwụ ka ị na-agwọ akwa ọbala tụle akwara bụ bemọna ọdọnya alịgo ibe siri ike dịba akwasa ọgwụ ka ị na-agwọ akwa ọbala tụle akwara bụ bemọna ọkọ balọra akwasa ọgwụ ka ị na-agwọ akwa ọbala tụle akwara bụ bemọna eze ndị ọgwụ n'ụwa niile onye nsọ na-akpọ gị akwasa ọgwụ ka ị na-agwọ daalụ ọbala tụle akwara bụ bemọna ị nwere ọbara ụla wekwe nnekwu ego
akwa akwasị ọgwụ ka ị na-agwọ ọbara tụle akwa na-abụ bịamọna n'ogwu nwere ọgwụ nwekwa ego akwasị ọgwụ ka ị na-agwọ ọbara tụle akwa na-abụ bịamọna Igirigba akwa kuko na-etiwa kwụ n'ọba igiliga n'ọnụ m ekele gị akwa kuko onye ọ bụ n'ogwu ọnụ mụ na-ekele gị n'alụ onye so na-ekele ego inwere ọbalọla wekwagala owego oyibo akwa nwere ọgwụ nwe ego anyị ije emume na akwa nwere ọgwụ nwe ego anyị eyi ụwa akwa nwere ọgwụ nwekwa ego akwa kuko onye ọ bụ n'ogwu oke nwa na mmekele ọdịnalụ akwa ịbamalụ bịamana akwa ịbamalụ bịamana nwayọ nwayọ egwu ụmụ ka na-etila alụsị odumodu nwọcha ọdụ na-akpọ gị nwọcha nwoche odumodu mmanwụ na ọdụ na-akpọ gị okoro obi na-abụ alụsị akwaji alụ ọnụ nwọcha ayalakata anya bụ oke mmụọ ayalakata oke alụsị akwaji alụ ọnụ bịa kajeke na ala agbaka dogbo ala agbaka nnekwu mụ na mmekele gị alụsị akwaji alụ ọnụ akwa na-agwụ ụbịam ọranaeze mgbe igbo gedọtị ọ bụ onye na-azụ afịa manya bafịa na agara ọfụma were ose nwere ije gbachebe na ndị ọba na ide mmiri jubasi ebe a na-akpọ nke akwa ilusie na nke akwa ọ ga-agwọ n'oge na ọya gị ọ ga-agwọ gị ụbịam ka ife siri ike nwere mma ọ ga-agwọ gị ọya ka ife siri ike nwere regara ka ịmale onye na-enwere ego mere onwe ya onye nzọpụta abịago akwa na anọba abịago onye nzọpụta abịago onye nwe ụmụ igbo m onye na-enwere ego mere onwe ya ka ịmale onye fụrụ akwa enweghị ego akwa na-abụ ụbịamọna nyabamalụ ụbịamana eze ndị ọgwụ na anya ọbụ igiliga ije n'ụwa bafịa obere nwa na mmekele gbachi imele eze na nwa nwata na-anya eze ọ na-akụsida agodu nwata na-anya eze ọ na-akụsida agodu akpọkwụkwọ onye ọbalogwu biko kosidazianụ ka ifesili ike nwe dị mma obele nwa na-anya eze n'ọba onye nso na-akpọ gị daalụ akwa amalọbịamọna ọbara tụle akwa na-abụ bịamọna akwa ọkụkọ na anya bụ odogwu akwasị ọgwụ ka ị na-agwọ ọbara tụle akwa na-abụ bịamọna PPP power pass power akwasị ọgwụ ka ị na-agwọ akwa ọbara tụle akwa na-abụ bịamọna onye na-amara akwụkwọ na-agba fes akwa akwasị ọgwụ ka ị na-agwọ ọbara tụle akwa na-abụ bịamọna nwa mmiri malụ ugo na anọba akwasị ọgwụ ka ị na-agwọ ọbara tụle akwa na-abụ bịamọna onye nne gwara ọgwụ ga-agwọ akwasị agwọ ọgwụ na ka ị onye ọba na-agwọ
ọbara tụle eze ndị ọgwụ akwala bụ bịamọna akwa eze ndị ọgwụ daalụ akwasị ọgwụ ka ị na-agwọ ọbara tụle akwala bụ bịamọna dọkịta Chinezie Nwangwu dịkalịga akwasị ọgwụ egwu ka ị na-agwọ ọbara tụle ọbara tụle akwala bụ bịamọna Chinezie Nwangwu odogwu akwasị ọgwụ ka ị na-agwọ onye ọbara ọra ọbara tụle akwala bụ bịamọna igidigba ice ka nje nwere ekene ka nje ekene odogwu obiora okoye nwanne m obiora okoye obili wee si na Abuja obiora okoye odogwu obiora na-egodo akwa na agwa ụbịamọna obiora okoye odogwu ka jebe na anyọ ka je na nke akwa ime nwee dị mma obili west obili onye mmụzi amụ ka ebu ike na Abuja onume ekele gị dalụ nwanne m gade ka njeke na onye ji ụwa n'aka OBC ebigo onye ji ụwa kafụ onye ji ụwa kafụ odogwu n'ọdụ na akpaga OBC ọkwa ịma na akwa na-agwọ ọgwụ ọ na-agwa ụbịamọna akwapụ onye ọba OBC egwu ụmụ ka na-etila akwa nwanne m onye ji ụwa n'aka OBC mekele dalụ egwu ụmụ ka mụ ji ekele onye ka nwanne Emeka ọkụ Itali odogwu MC Light nwanne onye ka nwanne Emeka ọkụ ifu n'ọdụ na mkpọga MC Light ọkụ na-enye ibe n'itili egwu nnetili akwapụko na-etiwa akwụ n'ọba makwa na agwa ọbara arụ ọgwụ onwelu nnekwa ọbara ọla ka a na-akpọ nwacha mana ọ na-agwa ụbịamọna ebe ị ga-azụ ụka nwachu olume ekene gị dalụ lelepọpụ nwanne m azụ kezi ọya m ga-ejebe na nke akwa azụ kezi ọya m ka ijebe na nke akwa azụ ka bụ ike na alụ ga-ejebe na nke akwa onye ọbụ makwa na agwa ụbịamọna anyị je n'ụwa m ebe ige na mekele lollipop Chukwuemeka Nzegwu Igwe Angola Chukwuemeka Nzegwu Igwe Angola Chukwuemeka akwala nwanne akwala bigodogbo onye so na-ekele gị na nlọ akwala ezi oyi m Chukwuemeka Nzegwu Igwe Angola n'egodegwu mụ na-etila akwa onye ọba n'ide mmiri dibịa ka ọ na-eme sọgụ ka ọ ma na-agwọ akwọkwụkwụ na anya obodogwu na onye so na-ekele gị na-alụ ihe oke o si adị ka nje nwere ekene ka nke na anụ ukwu anụkwu ama na-eke nwanne anụkwu ama na-eke nwama na-eke nwe ife ezigbo ọkọlọdọdụ nwanne m
ọkpọlọ nya afịa kwa onume ekele gị onye ego nnukwu ego n'enego mụ na-etila kwa anụkwu ọkpọlọ oli ego nwa nwa na-ekenwe ifezuo onye nsọ nọ na-ekwulọ nya egwu obegwu gwa m oge elugo mgbe ya emego alọ Nnamdi nwoke Chukwu n'ọdụ na-akpọga Amụndị nwa South Nwadem youngest importer ekene m dalụ youngest importer na main market na Fionit Amụndị nwa South Odogwu n'ume ekene gị dalụ Nnamdi na-emu ka m na-eti egwu youngest importer Odogwu Nnamdi nwoke Chukwu ọnụ ụmụ na-ekene ka anyị ekene nwa bụ nwachu ọnụ ụmụ na-ekene gị Odogwu na UAE alụmekene gị dalụ Dubai ka na alụbili ebi gị nwa bụ nwachu prosamlaye dalụ prosamlaye magakwa akwa ọkụkọ onye ọba Odogwu na gụbịa na cross nwanne m prosamlaye magakwa egwu m ka njem ọfụma alụ onye ụmụnne ekele nyebe egwu nnetila akwa amalụbịama n'ọba akwasị ọgụ gị na-agwọ akwa ọbara tụle akwara bụ bemụna amalụbịama na akwasị ọgụ gị na-agwọ akwa ọbara tụle akwara bụ bemụna ọkọ balọrọ bala tule akwasị ọgụ gị na-agwọ akwa ọbara tụle akwara bụ bemụna PPP ihe mụ n'ọdụ na oge akwasị ọgụ gị na-agwọ akwa ọbara tụle akwara bụ bemụna ọkọ balọrọ bala tule akwasị ọgụ gị na-agwọ akwa ọbara tụle akwara bụ bemụna ị na-abụ bịamụna akwa ọkụkọ akwasị ọgụ gị na-agwọ PPP ọbara tụle SKE akwara bụ bemụna onye ọbalọra n'ọdụ na oge akwasị ọgụ gị na-agwọ akwa ọbara tụle akwara bụ bemụna ị na-abụ bịamụna akwa akwasị ọgụ gị na-agwọ PPP ọbara tụle SKE akwara bụ bemụna power pass power ihe egwu m ekele gị akwasị ọgụ gị na-agwọ akwa ọbara tụle akwara bụ bemụna akwasị ọgụ gị na-agwọ ọbara tụle akwara bụ bemụna